Astronaut! Papa, ị na-eje n'ọnwa? Ị na-eje n'ọnwa? Ngwanụ, bido jebe n'ọnwa. Papa, gaa azụ, ijezine n'ọnwa. Papa, ijezine. Papa, ị na-eje n'ọnwa? Ngwa, bido jebe n'ọnwa. Papa, gaa azụ, gaa azụ. Papa, gaa azụ, ijezine n'ọnwa nwa. Kedu ebe ị ma ị na-eje? O nwere ebe ị ma ị na-eje? Gaa n'azụ, ngwa, gaa n'azụ, gaa n'azụ. Emechie nche ọnụ unu na ngotelu unu rocket. Ngwanụ, sị ka emesịa. Papa nnekwu dị ike nwa science, science rocket. Rocket nwa, ị na-eje n'ọnwa. Kee rocket gị, papa? Ọ phone iji akpọba, iji aconnect ba, onye bụ iwe? Ọ phone gị iji aconnect ba? Ngwa, kpọọ nụba, kpọọ ndị otu gị, kpọọ ba. Wow! Rocket scientist nwa, rocket scientist nwa, rocket scientist nwa, rocket scientist nwa. Hey, papa, ka ebe ị na-eje shi n'ọnwa? Imechichekwu ma ọnụ gị, meghee n'ọnụ gị ka anyị wee nụrụ ihe ị na-ekwu. Papa, meghee ọnụ gị ka anyị wee nụrụ ihe ị na-ekwu. Wow, nekwe nwa. Hey, nekwe ibe ha ji aconnect ndị otu be, nekwe ibe ha ji aconnect ndị otu be. Ee, ị chọrọ ya? Ị chọrọ ibe ahụ? Ngwa, ngwa, si ndị Igbo ka emesịa. Bee n'aka, bee aka, bee aka, bee aka. Ngwa, bye.